mgbede ọma nọ Igbo ndị ọma njem ọnụ ekenekwa m unu. A sịkwa nkwọta atamala anyị mma o. Nkwa udo, nkwa agam n'iru, nkwa ịdị mma, nkwa ihe akụ na ihe enwe enwe. Ana m ekene nwoke na-ekene nwaanyị. Ana m ekene Mgbeke, Mgbeorie, Mgbafọ, Mgbankwọ, Okeke, Okorie, Okafọ, Okonkwọ. Asị m nke onye chiri ya zelu. Ana m asị na tata nkwọ ya mara anyị mma. Ana m asị na ụmụnne anyị ndị nọ n'ụzọ ebe dị iche iche, ndị ka nọ n'ụzọ ebe ha na-achị ha ga-eri, ndị nọ n'ụzọ na-anachitabe ha dị iche iche, nakwazi ndị nọ n'ụlọ ha dị iche iche, na nkwọ tata ya adịla anyị mma. Na ụbọchị nkwọ ọwụ ụbọchị ikuku. N'ikuku nkwọ ya ekupụrụ anyị ajọ ife, kụtara anyị ihe ọma, kụtara anyị ndụ, kụtara anyị udo, kụtara anyị ịdị mma, kụtara anyị ha akụ na ihe enwe enwe, kụtara anyị success, kụtara anyị favor, kụtara anyị opportunities, good opportunities, kụtara anyị ịdị mma, udo bi n'iru, udo bi n'azụ. Nkwa ya mara anyị mma. Asị m na akakaka ya ama anyị nwa bụ ụmụ Igbo ma jijiji ama mma anyị. Ọnzụ ka m ji n'aka wee na-ekwu okwu ọfọ n'isi nwoke n'isi nwaanyị wee sị na ọ ya adịrị anyị na mma. Eji m nzu wee na-ekwu okwu ngọzi, jiri nzu wee na-ekwu okwu ndụ, okwu udo, okwu agamniru, okwu ihe akụ na ihe enwe enwe. Wee sị na ebe ọbụla anyị tiri aka na ọ ya adịrị anyị na mma, na anyị gbuo n'iru na anyị ga-ebute ihe ọma, na anyị gbuo n'azụ na anyị ga-ebute ihe ọma, na anyị gbuo n'aka nri n'aka ekpe na anyị ga-ebute ihe ọma. A sị na bido tata gaba na anyị ga-abụ ife nyere ezinụlọ anyị dị iche iche, bụrụ ife nyere ikwu na ibe anyị. Ebe ọbụla anyị na-eje a na-abụ anyị ọnụ, a na-achụpụ anyị achụpụ, na bido tata gaba ebe ọbụla anyị tiri okwu na ọ ya abụla anyị okwu ọma. Nsị na aka anyị ama nwetazila anyị esemokwu, ma nwetara anyị ihe arịrị. Aka ga na-ewetara anyị ihe anyị ga na-eri, maka na aka ọbụla malụ nzu ada amụ nwunye. Wee sị na iru ọma ga-akpụ anyị, n'iru ọma ga-akpụ anyị n'ebe ọbụla anyị anọ na nwoke ga na-afụ anyị n'anya, nwaanyị ga na-afụ anyị n'anya, maka na iru ọbụla malụ nzu anara echu echu. A sị m na ugogbe ụzọ na ọ ya achake. Ihe ọma ga-emela anyị niile. Tata bụ nkwọ, meela anyị bọsị eke, meela anyị bọsị ole, meela anyị bọsị afọ, meela anyị n'afịa na anọ n'ụbọchị na anọ n'otu si kwuo ya ka ọ ya esi wee dị. Ise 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 ise. Ekenekwa m na ụmụ Igbo ndị ọma njem ọnụ, aka kwa m onye nke gị nwada gbara ọma ụzọ mmiri. Abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Abịara m tata ka anyị tụgharị uche n'ihe gbasara emume a na-akpọ Salaka. Mgbede ọma Maazị Eric Erondo, ekenekwa m gị, ekene m ezumezu gị. Asị m ka tata nwụkwọ malụ gị mma. Ihe m bịara ka anyị tụgharị uche na ya bụ ihe gbasara Salaka. Ụfọdụ na-akpụ ya Saraka, ụfọdụ na-akpụ ya Sadaka, ụfọdụ na-akpụ ya Salaka. Nke ọbụla ị kpọrọ ya n'ụka bụ ofu ụgbọ ka anyị nọ na ya, ofu ebe ka anyị na-eje. Ihe m bịara ịkọwa bụ emume a na-akpọ Salaka n'ihe ọ pụtara. Salaka bụ mmadụ ịta isi olili, chụọ aja, mee ka obi tọọ ma mmụọ ma mmadụ ụtọ, wee nwee ike wee nara amara n'aka mmụọ. Ọnyawa bụ Salaka. Salaka abụrụ ịnara mmadụ akara ya. O nwere ndị na-edisguise na ha na-eme Salaka, whereas na ha na-target wụ stars ndị partake na that thing ha riri. Ihe na-target wụ destiny of ndị partake na that thing ha riri. Mgbe gboo, ịma na o nwere mgbe m gụrụ Baịbụl, mana kịta ọ dị ka m bidoziri ọrụ ọdịnala. Ihe niile dị na Baịbụl m bụ n'isi a, ọ dị ka fọmat ziri ya fọmat, wepụ ya. But I could remember na enwelu ebe a na-ekwu, that was mgbe m ji wee bịa across this thing, mgbe ndị chọọchị ebe m na-aga na-eme isi si na onye ọbụla ga na-eme tithe.
na onye ọbụla ga na-akwụ tit na ha n'ụlọ ụka na-abịa enye pastọ ya ego. So one day a friend of mine wee duru m jee n'akwụkwọ ebe nwanne ha dịrị ya na Bible na I think na Old Testament ka a na-ekwuzi nke a na-ekwu na ọ bụrụ na ịkọ ubi ịkọsi ubi lee ya na gị wepụta nke ị ga-eji wee si olili ka ndị mmadụ rie, i wee mee sadaka wee kene Mother Earth wee kene nne ọmụmụ. Then ebe ọ na-asịkwa na ọ bụzi elu na ijelu n'afịa jee lee those things ele na gị wele gị apụta gonye ndị mmadụ mmanya mee ka obi tọọ ndị mmadụ ụtọ. Ihe ahụ ka Old Testament ji wee kọwaa ihe gbasara tithing, you understand. Mana anyị ncha niile mana New Testament wu akwụkwọ ọfụ edere ka wee mee gịnị wee rie mụ na gị wee ripịa anyị eripịa. Onye a mere eji wee si bring all us now 1/4 of your harvest to the church of God. Amara m ka o si wee sụọ anya, but I thank the gods na akwụnubere m tithe agbanyeghị ka m si wee jee church. So ihe na-achịkọwa bụ ihe gbasara sadaka. Ọ dị mbụ wee dị. Adịmala like iji Bible reference wee kụzi ihe because e decide m iwepụ ihe ọbụla gbasara ụka n'isi maka gịnị na nke onye na-eme dịrị ya, nke onye ọbụla chiri ya zelu, onye ọbụla ghọtara eziokwu ya mee ebe ọ ga-etinye isi ya, ịghọtara. So ihe na-achịkọwa wụ sadaka wụ emume aja a na-eme maka gịnị, maka ịnata amara n'aka mmụọ site n'ime ka obi tọọ mmụọ ụtọ nakwazi ka obi tọọ mmadụ ụtọ. Sadaka abụla aja ife, but because of the way ndị mmadụ, the way evil people si hide anyway ha fọrọ gabalụ ha bịa ebe anwa bịa hide ya na carry out their evil agenda against ndị na-enwero nke ha ma. Onye a merụ kịta inwe ike ị na-eme sadaka na be gị, people onye bịa inye ya ihe ọwa ọcha nọ ihe iji wee chụọ aja ọman like iri ya because of gịnị na a lot of evil people na abụ fa na-eme sadaka. They use that opportunity to bring people close to them and take something from them in exchange of ihe ha nyere ha, you understand. But I must tell you, sadaka abụla aja ife. Ihe njakọwa ife abụ maka ndị na-enwe wrong perception about sadaka. Sadaka abụrụ aja ife. Ọ dị ka mgbe a sị gị oke n'ebe ọ bụ na ihe dị otu adị otu na ị na-achọ ngwa na gị jee meelụ ọdụ ọmụmụ dibe nna gị, imesiela ọdụ ọmụmụ dibe nna gị ma ọdụ ọmụmụ dị na be di gị, na imesielu ha na gị gote ihe ụtọ kee ụmụaka. Ọ ihe a ka a na-akpọ sadaka, the act of giving. Ndị na-afụ na-abụ ha sicha nri ha eburu ya na-eje na street na-eje enye beggars. Ihe ha na-eme ewu sadaka ka ha na-eme. I'm telling you the truth. O nwere ike ọ bụ na fa emesigo ya n'ụlọ, ha emesigo the main thing, atụchago dị aja n'ụlọ wee sizie nri buru ya wee pụta wee ezi ka enwe ike wee nye ndị beggars, ka enwe ike wee soro ha wee rie wee nwụọ wee mee gịnị ka aja ahụ ha na-achụ wee nwee ike mee gịnị wee gaba. So sadaka bụ ezigbo nnekwute ihe, ọnwa aja pụrụ iche a na-achụ maka mmepe ụzọ. Sadaka bụ aja a na-achụ maka imepe ụzọ. Ọ bụrụ aja ka ọ bụ olesi ma onye a na-eme datin mere different thing wee sị gịnị na sadaka ka ọ na-eme. Mana ọ bụrụ na ọka anyị Igbo si dị ka o si wee dị na mbụ, sadaka abụrụ aja ife. Mmadụ nwere ike ịkọsi ji, a farmer nwere ike ịkọsi ji like this. Ọ bụrụ na ji ahụ merụ mesie ike, o nwere ike decide ibupụta even basket of yam. O bupụta basket of yam ahụ, kpọọ friends and well wisher, ọ gọsịa ndị nọ na be nna ya ma ana ngwuru be nna ya, ọ gọsịa ha nyesịa ha ihe ọ ga-enye ha. Ọ kpọzie friends, kpọzie families, you understand, o host a party, ebute nkwụ enu ma ngwọ, ebute ijọ, ndị mmadụ a na-anwụ. Mgbe ahụ onye ahụ na-eme ihe ahụ, spirit ndị ahụ na-adị happy with that person, ka entities so ndị ahụ na-eso join forces with mmụọ ya na that person nso wee na-eme gịnị wee na-emepeli ya ụzọ.
ndị Igbo tụrụ n'okwu wee sị na ọ bụ na achụsi aja ude na-abịarọ, ị mara na aja a chụrụ enwere isi. Ọ bụrụ na mmadụ mesie sadaka, olesi ma na mmụọ ahụ gwara gị strictly na ọsọsọ ya na gị ga-eriko. O nwere mmụọ ị nwere ike ije n'afa, mmụọ ahụ agwa gị na ọsọsọ ya na gị ga-eriko. Is a different thing. Mana o nwere ife dịka na ị na-esi mebi na-asị gị sie nri, buta mmanya, gbuo anụ, godo mmụọ dị otu a fọ ihe ọma, mebi ka ụzọ mepe ma ọ ka akara gị pụta ife. N'ime ya gị chọọ ndị mmadụ ka ịfa nri, ka ịfa mmanya, mee ka ịshọ na ha lile anụ ahụ so that ka blessing nwee ike bịalụ gị. Enwere ike ịkpọọ onye ịkpọrọ ajụ, onye ịkpọrọ ajụ, onye ịkpọrọ ajụ. It is because of gịnị? Either na gị nwa personally wee bad person, one or two, na brain onye ahụ off go, onye ahụ na dịka aghasaghị ya isi too much n'ụlọ ụka, or na onye ahụ enweghị experience ebe somebody gasị ebe emelụ sadaka wee nwewe problem. Mana eji m ohere a wee na-agwa gị nwa bụ onye Igbo na sadaka abụrụ aja ife. Ọkachasị ndị a na-agba afọ mmadụ ebe o ji ọjị na-aga ọfọ, jiri ọkọ na-aga ọfọ, ije na-agbasa onye ahụ na onye a na-agwọkwa ọgwụ, n'ọkwa ogwu ka onye a na-agwọ na ngwuru, n'ọkwa na onye anụnwa bụkwa mmetụkọ na onye ama ihe ọ na-abịa ime, ama ezinụlọ ka ọ bịara ikechi. Why would you have such mindset? Kedu ife ị ga-eji wee nwee such mindset? Ịbịa na chọọchị, ndị chọọchị na-eme sadaka. Enwere chọọchị njeburu mgbe nwanne Enugu na WTC. Chọọchị anwa, a woman be here na head the church. That church na ọ bụ na ụbọchị ihe enwe ike mbọsị ihe ọma mere gị na chọọchị, you want to give testimony. They are for people who cook rice. They will cook rice. Bu ha no tinye ya. Honestly, okita nwobala ọla ka nghọtabara ihe nne, but then onwe ife mmanụ ebu a na-etinye ya, ebute minerals, ebuta, butacha snacks. A na-eke ndị mmadụ na church. Ihe a sadaka ka onye ahụ mere. Ihe a sadaka ka agwara ya ji eme. But because of the mindset people na-enwe, and because of onye ọbụla na-atụzi ụjọ na ọmara onye bụ onye, the person decide to bring it to the church. Mana o nwere ike osie ya na ya dị ebe obi, ọkpọ ndị mmadụ asị na ọbịa gị na ha kara aka, bla bla bla. That is why the person decided to bring it to the church. Anyị nwa bụ ndị bugidegoro abụ agụ a na-anyị kpakụ. Chineke, anyị ajụrụ anyị sef ihe nwa ga-erukwado anyị resef. Ịghọtago, gị nwa na-eri ịmara ihe onye ahụ godoro. You understand? Mana ihe nna chịkọwa bụ just know it na that word sadaka abụrụ aja ife. O nwere a lot of people ịlụ mmadụ ọlụ mmiri, ha bịabe gị ịkụnye ha anụ iji wee lụọ ọlụ mmiri, onye ha sị gị na ọ da ata ya na ọlụbele ọlụ mmiri, ma na ọ da ata anụ sadaka, ma ọ da ata anụ sadaka. That is the reason why today enwere catechist mma n'obodo a na-achụ aja karịa onye omenala. Yes, nwee ka ọ nakọta ọsị gị na o gburu mpa ya ebini, ma na o gburu mpa ya ewu, ma na o gburu mma ya nka, ma na o gburu mma ya nka. Na ọjọọ ọsọsị ka o wee kene mpa ya, ma ka o wee kene anabe nne Jos anangwu. O nwere ike ịma mma ọ bụrụ arụsị ndị be nna nna ya felu dị na be ha ka ọ na-emekwa ihe ahụ. Nobody knew. And this man bido maybe her peak wee go. This man was a millionaire now. Within the space of 3 years, o bido maybe this thing goro we mmụọ dị na be ha, bido nwebe ego. Mgbe gboo ndị mmadụ na-eme sadaka with open mind. Ị na-eme sadaka, people bịa, they eat. Ndị mmadụ elie nri, mụpụtalụgo mmanya, lie nri, ndị ya na-agodolu gị ọfọ, na-agodolu gị ọfọ. It is no more like that because of na enwere mix up. Anyị dị mixed now. Ihe anụnwa mere kịta mezi, ndị na-abụrụ anụ enu karị, ndị na-abụrụ anụ karị, onye kwa ụta osi ụta agbapụta ọgba. That is the reason why if somebody sị gị adị m na chọọchị zọọ m omenala zọba m, ụlọ ụka zọba m omenala zọba m, because that person achọghị na ofe ebe ọ bịa ọkwụrụ ebe a. The person cannot stand one place. Mgbede ọma
Maazị IGN Nwachukwu ekene mụ gị etata bụ nkwọ malụ gị mma. So sadaka wụ ihe malụ mma. Ọ bụgodu na dibịa da agwa gị ya, o nwere benefit mmadụ ị na-eme sadaka. Ma ndị ihe na-afụ na-ebu ihe aga na Motherless Baby Home, ọ sadaka ka ha na-eji eme. Ọ na ịmarọ ị na-eche ka ọ bụrụ agbara ọma gwalụ gị ya. Ọ na ịmarọ na ndị a na-eje ebu ihe eje ka ụmụaka nọ na Motherless Baby Home, ọ na ịmarọ na ọ salaka ka ha na-eme. Make go this thing habit. Try this. Mara ma ọnụ ụzọ ada ama mmepe. Try go di ha na agwa gị. Ịnọgide mee sadaka. Gbuo anụ godo mmụọ ifili igodo. Chụọ aja kwesịrị ịchụ. Kpọọ ndị mmadụ, make them entertain them, make them happy. Ka ịfụ na ihe ga na-agalụ gị. Sadaka amaka na onye ọbụla bụ onye Igbo ga na-eme ya. Sadaka anụnwa bụ ịchụ aja n'isi oriri. Onye ahụ sadaka. Dazi ịchụ aja anọkwa n'elu ya wee sie oriri onye ọbụla adị happy. Onye ahụ sadaka. Try go di from time to time mee ya. Enwere a lot of people na-abụ mbọsị ha na-eme sadaka, mbọsị ha chụrụ aja sị ha chụọ aja mee nka abịa na-awọ ndị mmadụ mmanya. Abịa na-awọ ndị mmadụ mmanya. Abịa na-awọ ndị mmadụ anụ na m enyebughị ya na mama nyerozi ya. Egbuo anụ ekpolu nke afọ na ha nwa ga-eri ezuo ya ejesielu ndị bịara abịa ọkpụkpụ. Ihe awụrụ sadaka. Ọ bụ na ọmụwa bụ mmụọ ahụ imere ihe ahụ. Mma asị gị naanị igburu ị chọrọ iriri onwe gị. When you want to do sadaka, you do sadaka. You learn to have open hands. Ịchọ ime sadaka ka ihe niile dị n'ite ahụ. Don't even remain one. Ana m afụ a lot of people ha jee na alụsị igbu ewu ma igbu ebini ma igbu efi ebukọrọ anụ na ana. For what reason? Ebe ịfụkwa na ndị ya ata anụ ahụ ka nkụ. Ebe ịfụkwa na mgbe ị na-abịa na onwere onye ịgwa na-ekwe ebe ị na-aga. And when you get there, if you send the mmadụ from here and there and they troop in, kedu ihe feel na onye ọ bụ ihe mere gịnị? Those people are ebe ahụ. Ana m afụ ya steady. Mgbede ọma mosi iwu ana m ekene gị ka tata wu nkwa mara gị mma. Ana m afụ ndị mmadụ ebe ha na-eme ya steady. O nwere alụsị dị na be anyị. You will see somebody ọnwụrụ ọkụkọ nkịtị. Anyway, ọ bụrụ nkịtị to everybody sha. Mana ọnwụrụ ọkụkọ wee bịa n'okwu alụsị ịgọ mmụọ. Alụsị ịma na ka obodo niile si eme ya wụ ihe ọbụla igburu ebe ha ya esi ebe ahụ ndị na-ebe ahụ elisa ya. So many times ka ndị mmadụ na-abụ ha na-abịa ebe ahụ dey come, o nwere onye ha ga-eme iti, mana tupu agwa ọjị ha ji gwuo bịa, people eju ebe ahụ. Mmụọ ejigola aka ya wee dọta ndị ya eriri gị ife. Imechaa ya ikechi anụ na akpa buru ya naba. When I do this kind of people, anụ aha bụ anụ ha chọrọ ọ bụ na anụ onye họpụta na anụ gụrụ ha nwa agụụ. Ha egote anụ ha ga-eriri onwe ha ka ọ nọ mmụọ ka ha na-emeri ihe. Ana na mmụọ akpọtago ndị ga-eri anụ ahụ, ndị ị ga-esi na-arụ ha wee mee sadaka ahụ. Ndị ọya bụ ime ha obi adị ha mma mgbe esi na-arụ ha ebube ha emepe elu gị ụzọ. There are things that people don't know. If some people egbu efi, ị bịa n'okwu alụsị, people egbu efi mma ha na-azụ anụ, bunye m ukwu ya. Nna na-azụ obi, bunye m obi ya. Ọ pụtara na ị nọrụbe gị na ịma ngụta nwa anụ ị ga-eji wee si nri, as na ị nọrụbe gị on normal time na ị na-esi anụ na be gị. Ekene m gị mgbede ọma. Afa gị adịkwa m pronounce o. Mmadụ agbakwa gị 2002. Afa gị adịkwa m pronounce maazị. Ekenekwa m gị mgbede ọma ya ma alụ gị mma. So ọ pụtara na ị dọ ịgụta nwa anụ mgbe ị na-ejijeje chụọ aja ọ na be gị ọwụ n'okwu alụsị, mgbe ị na-ejije mesara aka, because as long as no alụsị ka ị na-eje ma ọ n'obe gị ọ sadaka ka ị na-eme, ị ya afọ ndị ma people will come. O nwere ike ị na-eme ya na be gị
you will not invite anybody. You just see somebody onye bịa dobe ebe gị since ọ kụchala ọkpa bịa be gị, olutezie ebe gị, igbuchazie anụ, ịchịba nke a n'ime ụlọ, iwetazie ọkpa ya, ọkpa ọkụkọ, inye the person. You have just spoiled something for yourself. Ọ ka mma na iwetara ihe kwesịrị inye onye ahụ, inye ya onye ahụ, ọ sị na ọ naghị eri, fine, leave that person. Ewenere ya n'iwe, because that person is yet to understand the purpose iji wee chụọ aja ahụ. Onye ahụ is yet to understand the reason iji wee chụọ that aja. You understand? So you don't expect that person, being that no okay, maybe go so many things, you don't expect that person to just napụta gị that thing, rebia like that. Onye ahụ ga-afụ need the different. O nwere bike guy na-ebu m, then ọ bịa my house, mgbu anụ, mgbu ebini, mgbu ewu, ebutara ya n'ọjụ. Ma nke ọ ya bụ ọbịa ọsị na ọ ya atakwa anụ ata, ibutazie ya ọsị mba. Ewenubere m iwe for one day, because one, ama m na poison adịrị ya, 1 2, amaara m na onye a na ọ ka na-eje ụka. No, ibu that time otu ọ na-ebu m na bike, na ọ na-emedu ya ifele sef, na ọ mahụkọ ya esi wee sị m na ọ ya eburu m. But mgbe the guy dị were close to me, wee ghọta the kind of person m bụ. Today get a mgbu anụ, as long as na ọnụ go na ntị na mgburu anụ, ọkpọ m na phone, ma achọkwa na nke m achọ, biko dosakwara m nke m. Because nye nwere onwe ya adịgo convinced. This is ihe a kita now the different from na n'igbula anụ, and somebody chọrọ iri anụ, somebody ji obi ya bi mara mmụọ kpọtara ya na that arena. Ikechiwu ukwu anụ na iburu nne and so fucking what? Ifili na ụmụada anọrọ n'okwu arụsị anụ. Ọgụnwa bụ mmụọ egbula anụ. Ifili na ụmụada anọrọ n'okwu arụsị anụ. Ifili na ndị ichie anọrọ n'okwu arụsị ahụ iji azụ obi anụ. Kedu ihe ọ ga-eji wee bụrụ gị nwa ga-ata obi anụ wee tụ ukwu anụ? When people are there, mmadụ spend ego wee gote efi gbuo na alụsị, gị bịa iji gosi na iwu nne ya, ma na ịbụ nne ya, ma na iwu adabe nne ya, ma na iwu ada n'ikwu nne ya, mana echi jee chọọchị, nwanne echi jee nara oriri, nwanne ya shout Holy Ghost fire. The next day it say hellfire is real. Mana ị na-agba ebe a na-agba ebe a, nọrọ ofe ebe ekwero gị, nọrọ ofe ebe ekwero gị, bụrụ anụ na ikwero, bụrụ anụ a na ikwero, jikere nwayọ kwuruo dank. See, sometimes na mmadụ nwere aja ọ ga-abụ ọ na-achụ, ma saraka ọ ga-abụ ọ na-eme that saraka with intention ka ụzọ nwee ike mepe, but ka o si wee handle people bịara ebe ahụ ume gịnị, ọ bụzi elu abụmọnụ nyeri ya. Onye ọbụla nọ n'ụwa nwere mmụọ na-esi ya. Onye ọbụla nọ n'ụwa, ma ọ wụ dibịa ma ọ bụrụ dibịa, onye ahụ nwere spirit ya na ya na-abụ so 24 hours. That is the reason why Otano, I don't look down on people, because ịmara ụdị mmụọ na-eso onye ahụ, ịmara ma that person ọ ime ihe ma ọ ịkparịa ya, mmụọ ya na ya so ya abịa kụsa alụ gị ihe. O nwere that thing you bought it with your money, ọkwa ego ike iji gote ya, ahụsara ka ị na-emere onwe gị. Mana o nwere ike onwelu a particular person bịara, ha chọrọ iji spirit ya wee lụọ ọrụ gị ọrụ, ịkpasu onye ahụ iwe, ma ọ bụ ime ịkpa oke ebe onye anwa nọ, ihe niile mere aghasa. Mgbede ọma Maazị Tony, ekenekwa m gị, katatawo nkwọmalụ gị mma. So sadaka, ana m ekwu ihe a maka ndị na-ahụ sadaka aza aja ihe, ndị nọ n'ụka, ndị erigoro ka esi rie mụ na mbụ, ndị apịasagoro ụbụrụ ha, sadaka abụrụ aja ife. Ma fada gị ahụ na ma fada gị ahụ ọ na-achụ aja. There are things that ndị a na-eje ụka na amarụ. Look, anyị nwa na-arụ ọrụ dibịa ga-agwa gị the truth. Most of pastors ifuru na-ewu ewu wu dibịa dozili ha ọnọdụ, ma ndị ogboni. Take this thing or leave it. If you like, doubt it. Like I see your pastor is not a monk, Gbasara. Mana pastor will not tell you
ebe ọ nọ wee budo ike, maka na ọ gwa gị ya tight ị na-enye ya ịma na-enye ya. Ọ bụ na pastọ gwa gị sị gị look at the truth, ịma mbịa na-enye ya oke ya, ịma na-enye oke ya, ịma na-enye onyinye ebe a ka o si adị ndụ, ịma na-enye ya tight ebe ahụ ka o si adị ndụ. O nwere nwa mbọ bịa be m, ọ bịara ịgba afa, na-agwa ya si ya enwere alụsị nọ na be unu destroy ihe a, ọ na-apụ ifom ọfụ mmanwụ. Ọsị m ya nsị ma na alụsị aso gị, ọsị m na ọ ma na ọ na-enye bi ife. Nsị a na m agwa gị jee gwa ndị obodo gị that from now till next 5 years na ọnwụ the rate ndị mmadụ ga-eji wee nwụ na your place na ya asị ọwa ọgwụ ka ihe eritara erita na mmanwụ a. Nsị a na a lot of people ka ọ na-eso, and o nwere ihe dị ka oge na ọ na-eji, ọ na-egbu this thing, ọ na-aga, ọ na-egbu ya ma ọ na-aga sim correct na ụta ka o si dị. Mgbe gwa this boy si ya unu jee kpọghachita mmụọ anụnwa a na-ekwu okwu ya azụ, na ọ bụrụ na ọ kpọghachitara ya azụ na ọ ga-enye unu nsogbu. I said this thing 1 week later, ha kpọta one brother na be ha, onye nwanne eme ụka mara ma ọ pastọ ka ọ dibịa. This person na wee gwakwa ha sị ha dat na unu afụbere ihe n'obodo a, na ọ ga-ebido na ndị okenye arụrụ ana, na ọ ga-ebido na ndị okenye arụrụ ana wee gbuwe ha otu gbugide ha down to the youth, na ha ji ejiri nwayọọ ha ji ekpu alụ na mmụnwụ ahụ kpọghachita ya azụ. Ndewo nnukwu nwaanyị Nkechi Okonkwo ya nọ late. So o wee bụrụ gịnị n'ihe nna-achọ ịgwa gị iwu pastọ gị ma the importance of Salaka. Ihe nna-achọ clear ndị a na-eje ụka agọ mmụọ. I want to clear you. Ọ bụ na ị na-eje ụka agọ mmụọ, this topic is for you. Pastọ gị na-agodochi ya, take it or leave it. If that your prophetess mmiri nọ na chamber ya n'ụlọ, let me tell you, if a prophetess ga ọlụgo ọlụ mmiri, if a pastor ga ọlụgo ọlụ mmiri, if a prophetess ga aja mmiri ka ọ wụsa na church ya, take this thing or leave it. I like iwere ya, I like rapụ ya, ofu mbọsị ofo gị n'anya. But they will come and tell you that I want to cast and bind spiritual husband from your head. I want to cast and bind spiritual wife from your life. Mana ya wa cast or bind nke ya. Nya wa separate onwe ya from nke ya. Nya wa bụ peace ka o ji ejeme. Ọ na-eme gị, the more you look, the less you understand. It is high time. As a Christian, Salaka abụla aja ife. Mee ya na church gị. May your trouble see water. But you must be willing to give, because an open hand with the hand that give out, and an open hand with the hand that receives. When you open your hand, you receive, you give out. You receive, you give out. You receive, you give out. If you are not like this, why many people don't like dibia? So, Hasin and the dibia, Ijasigi with okuko, with aji, with ego. Why can't they work for me for free? Dibia ahụ no stage, ota nnọkịta nnọgide rute stage a now. Did I get here by all free? No. Level a nnọkịta now, achụgidekwalụ m aja. Achụgide m aja, chụgide aja, chụgide aja, nyegide mmụọ ihe before I got to this point. I did not just get to this point by Chukwuokike abịa n'elu nzu, Chukwuokike abịa ma na-ezo tụọ. It's a lie. Esiri m nni, egburu m anụ ụkwụ ịnọ countless number of times to different deities. Egburu m ya, amụrụ m anya abalị, agafere m mmiri m na-ekwesịrị ịgafe. I made sacrifices before I got to this point. So that is why a dibia cannot cure you free. Dibia ọbụna sị gị na ọ gwọrọ gị ọrịa free, let me tell you, is doing worse than onye na-alụ gị ego. Maka ndị na-eje ụka, because pastor will deliver you free. Pastor dey deliver kwa gị, o mechaa ya omego onyogo n'anya. Mgbe ijelu je eme gị na ịlara ụla,
highest 2 days, 3 days, 4 days, 5 days, 6 days, 7 days ha nachita azụ ekpuo gị ọzọ. O nwere dibịa ruru ebe o ruru by just free work. Dibịa ọbụla alụrụ ọrụ ọbụla nwere ihe ọ ga-enye mmụọ ya na ya so wee kenee ha n'ọrụ ahụ. Apart from na ọ lụrụ nke gị, ọ ga-enye mmụọ ya ihe wee kenee ha wee sị ha lụrụkwa ọrụ a n'isi. It is sacrifice. Ego ka o ji eji ya. But because na ije na nke pastor ọ sị gị I will pray for you, ọ na-asụ nonsense that he cannot explain. O sụghericha that rubbish. Ọ na-draw gị closer to onwe ya. You do not know where he belongs. You don't know. Nwaanyị dị loose, o di na ha anaghị, you are gone. Iburu nwoke ọ laba gị ọ lata gị, that your beautiful wife, o rie ya, ọ tagbuo ya tagbu. So ihe na-achọ ịkọwalụ gị bụ esi n'okwu abanye n'okwu, but I don't want to deviate from this topic. Ihe na-achọ ịkọwalụ gị bụ na Salaka, ana m ekwu Salaka wụ aja. That is the senior brother to aja. Onya wụ Salaka, senior brother ya wụ Salaka. Salaka amaka. Whenever you are giving out, the more you are receiving. Anytime in a ihe, that is the more you are receiving. And my husband, see any day for mmadụ, do not complain. As I'm not too much, I know what I am doing. Because as soon as I'm giving that thing out, more than 10 times of that thing nabatamaka, even in less than 1 hour. If you cannot have the mind of, giving out, you cannot receive. Onye ka ị ga-eji wee si ni okay, Salaka nwa nọ na-abụza na-eme ndị mmadụ adị ekwukwuzi eje eri ife eji wee mee Salaka. Imewezi nke ga-eme mmadụ bịa ị na-eso anụ ọ ya bụ ịrapụ ya, ọ bụ na iwu ọmụrụ ya o mebie. So ụmụ Igbo na nchịkọta okwu m, biko ọ bụrụ na ha emego gị ghọta na Salaka bụ ajọ ife, mụnwa ba gbara ọma ji ohere wee na-agwa gị na Salaka bụrụ ajọ ife. Salaka ma nnapụ gị ije ụlọ ụka. Salaka ma nnapụ gị so na kwaya, ọma nnapụ gị so na church warden, ọma nnapụ gị ihe ọbụla ị chọrọ ime na chọọchị, ọma nnapụ gị ịgụ egwu kwaya. Salaka dị mma na ọ na-emepe ụzọ. Ndewo no. Ihe anyị nọ na kịta wu question and answer. If you have any question, bring it on. Ọ bụ na o nwere ife ọbụla na-agbagwoju gị anya, ndị a na-akpọ m na phone, ayọkwana m nke Igbo, biko no, nnu na anwụchula, biko no, unless you people want me to, the next video ngeme no lebe na aṅụ drip na-eme the video na hospital nke unu chọrọ unu atụzi egwu na ọgwụ enye sister, praise the Lord. So ka m gaa na question. So the first person say, but Christians do Salaka too. But Christians do Salaka too, but they call it Thanksgiving. We traditional practitioners should be proud of who we are. Yes. Why ndị ụka ji akpọ nke ha Thanksgiving bụ because gịnị na fa bụ ndị okwu ọzọ eme ọzọ. Ndị ụka ya asị gị na especially Catholic Church, ebe side nke anya mara m side nke ndị ọzọ, they will come and tell you na nwaanyị dị ime na ha agba ya akwụkwọ, na nwaanyị dị ime na ha ya agba ya akwụkwọ. Catechist na-agwa gị datin ọnụgo nwaanyị ọ tụrụ nwunye ya ime before ọ nụọ ya. Catechist na-akọ datin o nwere side chick upon side chick. Meanwhile, what they are encouraging is abortion. Ha chọrọ ka nwaanyị tee ime instead of ime gịnị ịdị ime wee gbaa akwụkwọ. So ndị ụka ga-asị gị eme n'ihe a mana ha nwa ga na-eme ya. So mana ihe ji like ndị omenala bụ na onye omenala ọ bụ kịta na ịfụ nwa agbọghọbịa na-eme omenala na onye ahụ na-esi Igbo, ọ kwuru n'iru gị ọgwa gị na ọ na-esi Igbo, ịkpasị iwe sef osee ya n'iru gị. Mana ọkwa ịfụ ndị ụka ịyafụ onye ụka ọ na-aṅụ alcohol, ọ sị
gị na ọ da aṅụkwa o ọṅụkwalụ gị ya ka iyi na ọ da aṅụ alcohol until ijide ya n'aka, until ijide ya red handed. So that is it. The second person said, what does it mean when I find myself in my village with my family cooking in a native way, of which I have to break the wood to cook? Onye na-ajụ ajụjụ aja na be nna gị chọọ ka ịnata shielu ha nri. Aja na ngwuru be nna gị chọọ ka ịnata shielu ha nri. This is a message. Na aja chukwa ha godo ha mmụọ niile dị na ngwuru be nna gị ma aja na gbuoro ha anụ sielu ha nri ọ ha chọrọ ka ime ka gị na ha riko. Yes. The next question is, when someone receives coins and cowries from an unknown woman in the dream, please. Yes, afa ka ọ bụ. Enyegokwa gị ihe ị ga-eji gba afa. Ihe ọ pụtara n'inwe call and ihe ndị a ka ị ga-eji gba afa. Iwọchi ifu na ndị na-agba afa cowries, coins na-aba ya. You understand? So ihe ọ pụtara na ị agba afa. Ihe agba afa ka ebunye gị. So na ị na-agọzi ọfọ ị na-arịọ ha kụzizie elu gị ya bụ afa na ha ebunyego gị ebunye ha kụzizie elu gị. So but what of if I buy drink for people in restaurants? Anyway, it's still part of it, sha. It's still part of it. All depends on intention. Like I said, it depends on intention. So o nwere ike na-apụ before ijebe ikpọkọ ndị gị na ha so si ya na ị na-eje na restaurant. Na ndị ọbụla ịfọrọ gonye ihe gị na ha riko ha sikwa ebe ahụ ma elu gị ọgọ ma elu gị amara. So please, I have a friend that says she can never do anything native, that her grandfather was a native doctor but gave his life to Christ before dying. Mmadụ a na-enye dị Kraịst ndụ ya biko oyibo ndị ụka na-asụ I have given my life to Christ. You give your life to Christ, yet you are still breathing. Onye ahụ give your life ya to Christ, yet that person is still breathing. Onye give your life ya to Christ, ọ nwụrụ o jee biri with Christ ebe nwa n'ọnụ. But how can someone say you have given his life to Christ, yet you are still breathing? Anyway, onye ahụ kwuru that thing that she can never associate herself with anything traditional because na her grandfather was a native doctor and he gave his life to Christ. Anyway, the grandfather, I believe that the grandfather melo ajo, that is Kamwasi Watia, because Otan Noketa now, a from father gave me can surrender my power. Never. Obugoduru reno wanine sina hade mezo ordinana. I'll be the last person standing. Yes, till I die. I am proud of whom I am. So maybe, just maybe, now the person, the man in question, melajo, and the thing was now disturbing them, or disturbing him rather, or decided to hand those things over to the priest of a church. So that is what I understand. But now in this case, when that is anyway, that is if that okay, she said she was disturbed by marine spirits and no native people cured her. Only Deeper Life pastor. She so much hates native. Anyway, Chianyelo Yaka. Otosi hates a native. Omino Nandi like Riaman like here. Otaka and they like the church is like your church and they like Romana and I like Romana. Omo na here yo. Mgbe more pialgo tare. Apia mado or like now. So that kind of person, if they want to use her to work, apia yo tare. My hatred and you know, say ana kuchowa love. Okwa mmadụ dị ka m ekwugo with ọnụ ma na be mmụọ na kama mma alụ ọla I would rather die. I said it that I will never do this work
ke ka mmesi wee lụbọla kama mma alụ ya nwụọ. When death came knocking, ọ bụrụ mmadụ mma ji ọnụ m na-ayọzi ha biko ekwerugo m. So ya bebe ebele ka ọ bụrụ na onwelu kọlụ, mgbe o nwee kọlụ ndị ya na ya so pịa ya ụtarị, she will love it by force. Meanwhile, ọlụ mmiri dị n'ụdị n'ụdị. Onwe ndị na-eme separation, nwe ndị na-eme alignment. So ọ bụ na ha mere ya separation, I don't know. Ọ bụ na ha mere ya alignment, I don't know. But whichever way, good luck to her. Okay. I'm proud of the real traditional teachers like you, Amaka. I have friends that are Christians who always call me when they have a dream, asking me to find out from my people through Alpha consultation. That gets Mazi 2002. Ndewo. I hope no more question. Okay, echefukwana na aka m onye nke gị nwada agbara ọma ụzọ mmiri, onye mgbasa ozi ọdịnala Igbo. Ọ bụ na tata wize gị sonyere anyị, ana m asị gị nnọọ. Ọkwa na ịdị mbụ na-esonyere anyị, ana m asị gị jisi ike deme daalụ. O echefukwana ibinyere anyị aka ma gbasa ozi a ka o nwee ike wee lụkwa ndị enyi gị na ikwu na ibe gị. Dere m meseji na WhatsApp m. Ọ bụ na o nwee personal question ị chọrọ ịjụ m gbasara ọdịnala, biko ndị a na-abụ ha jụọ m ajụjụ njụa nsa ha ajụjụ ha turn ya to friendship conversation. Please, I do not have all that time. Please, to avoid mmadụ isi na mụnwa na snob ya, I don't snob people, but I don't have all that time. Ịjụọ m ajụjụ nsa gị ya esi m next one esi m how are you, how is your family doing, I hope your night isi gị fine, I hope your night was fine, yes. How is work going? No. And what more the time, please, straight to the point. Because I don't mean chance for friendship conversation. Because some no longer like this also na bank I will forget about other people that are waiting for me, and no again I can keep waiting. You may not like it, so just send me a message on my WhatsApp number on 070373 11 Can we aka mana ka enwere only drop a message kit. I'll just quickly attend to these two questions. Can I come from water and also from land? Yes, I thought about this some time ago. Na mmadụ nwere ike inwe connection with water and earth at the same time, because some waters flows upon the earth, is it not it? When you want to step into some water, you first of all step your foot on the earth, which is the sand, before the water. You understand? Or okay, you just get to the earth. That is just it. So really very deep. How with a wall, earth be a wall. That is why somebody can have marine spirit and also have a banje enuana. Yes. My girlfriend always see herself doing alpha for herself in her dream, telling herself what alpha is saying in her dream. Please, what does it mean? Okay. The person she's seeing as herself is her chi. Onye ọ na-ahụ dịka onwe ya uchi ya, that is her chi consulting for her, telling her her problem, but her chi is coming with her picture. So it means that this person in question is an Ezewan and Oya Wafa. Child in Daboski, Watie Pahose. Okay. They want to move chukwu. Can I pose a good night today? See you next time. Bye.